meza akpata menyi nna meza akpata menyi Mwambe isi n'ịkpata onye Mwambe isi n'ịkpata onye Nasi manenya debe enyi chebe enyi Ọ dịka si na-akpata m enyi Nasi manenya dube enyi chebe enyi Ọ dịka si na-akpata m enyi Akwa enyi ga-abụ isi oche Akwa enyi ga-abụ isi oche Enyi na-aga na isoghị n'azụ Enyi na-aga na isoghị n'azụ Nasi manenya chebe enyi Ọ dịka si na-akpata m enyi Nasi manenya chebe enyi Ọ dịka si na-akpata m enyi Akwa enyi ga-abụ isi oche Akwa enyi ga-abụ isi oche Enyi na-aga na isoghị n'azụ Enyi na-aga na isoghị n'azụ Gwo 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 Ngwo Gwo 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 Ngwo Gwo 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 Ngwo Gwo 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 Ngwo Ige ntị Gwo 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 Ngwo Ị ga-anụ ka esi wee lee onye isi oche Gwo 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 Ngwo ka a na-akpọ chairman Gwo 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 Ngwo Gwo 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 Ngwo Gwo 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 Ngwo Nna meza akpata m enyi Nna meza akpata m enyi Mwambe isi n'ịkpata onye Mwambe isi n'ịkpata onye Nasi manenya dube enyi chebe enyi Ọ dịka si na-akpata m enyi Nasi manenya dube enyi chebe enyi Ọ dịka si na-akpata m enyi Akwa enyi ga-abụ isi oche Akwa enyi ga-abụ isi oche Enyi na-aga na isoghị n'azụ Enyi na-aga na isoghị n'azụ Nasi manenya chebe enyi Ọ dịka si na-akpata m enyi Nasi manenya dube enyi chebe enyi Ọ dịka si na-akpata m enyi Enyi na-aga na isoghị n'azụ Enyi na-aga na isoghị n'azụ Gwo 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 Ngwo Gwo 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 Ngwo Gwo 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 Ngwo Adaeze ka dibịa katalụ Gwo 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 Ngwo Onye enu bịa Gwo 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 Ngwo Onye a na-ebịa ọjụ Gwo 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 Ngwo Anụ enu abịa Gwo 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 Ngwo Anụ a na-abịa ọjụ Gwo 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 Ngwo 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 O welu ofu mbọsị nna ya wee kpọọ nya Gwo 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 Ngwo eze Gwo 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 Ngwo kpọọ nya kpọọ nnie kpọọ nwe ndị ọzọ wee sị kedu ife kpatara nụ di nke izizi abịa eju nke Igbo abịa eju nke ịta abịa eju nke na-abịa eju ya chọkwa ụmụnne niile na onye bi esoro nwoke na-ana nwaanyị adụ ọ na-adịkwanụ mma nọkata onye isi nwụnọ ọ bụrụ nna kpọkọ nne kpọkọ ụmụaka fa niile agbakọba nwee nzukọ onye ọbụla ekwu ebe na-egbu
onye ọbụla Igbo maka na ọ na-amaka ebe a ka ụmụaka na onwe vazbe na-aghọta onwe va nne a na-aghọta nna na-aghọta ụmụaka ka va nwezili nzukọ ava nwere oge a ka adaeze ji wee meghe ọnụ wee sị na onye ọbụla bụ onye ga-anụ ya ọ ga-akpụtaliri enyi ka ọ ga-abụrụ onwe emume a na-ebe na befe ahụ ka ya ligolo enu enyi anyị na-aga ya lee amarụkwe na ya bụ adaeze nna m eze akpata m enyi nna m eze akpata m enyi nwambe ese na-ịkpata onye nwambe ese na-ịkpata onye naanị manụ ya dube enyi chebe enyi ọ dịgasị na-akpata m enyi na-asị manụ ya dube enyi chebe enyi ọ dịgasị na-akpata m enyi akwa enyi ga-abụ isi oche akwa enyi ga-abụ isi oche enyi na-aga na isoghị n'azụ enyi na-aga na isoghị n'azụ na-asị ma anịnya chebe enyi ọ dịgasị na-akpata m enyi na-asị ma anịnya dube enyi chebe enyi ọ dịgasị na-akpata m enyi akwa enyi ga-abụ isi oche akwa enyi ga-abụ isi oche enyi na-aga na isoghị n'azụ enyi na-aga na isoghị n'azụ Gwo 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 Ngwo Gwo Gwo Ngwo Gwo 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 Ngwo Gwo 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 Ngwo Gwo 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 Ngwo oge na-ekwu ife a niile Gwo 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 Ngwo mbe na onwe ejego okwu nya nwatakịrị nwa achụwa n'ụkwụ elu ala Gwo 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 Ngwo Gwo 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 Ngwo mbe na enyi bụ ezigbo anyị Gwo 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 Ngwo Gwo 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 Ngwo Gwo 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 Ngwo mbe wee kulie jebe na be enyi Gwo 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 Ngwo wee je ga-agwa enyi si ala eze ga-agbakwa n'ọfala Gwo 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 Ngwo Gwo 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 Ngwo Gwo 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 Ngwo eze ga-agba ọfala eze sikwu nyazie yi nọ nge ga-abụ onye isi oche Gwo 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 Ngwo Gwo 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 Ngwo enyi gbe si mgbe nyapụke n'ife ụkwụ ọzọ ọsịa na eze si nya je gị izie na ya ga-agba ọfala na nke ibe enyi ga-abụ onye isi oche ya na mbọsị ị ga-eme ya bụ ife na achọkwa ka m ga-achọ ya achọ nọ nke ga m onye kwụọra ndị ga-abịanụ ọjị enyi nwụrịchachachasịa maka na ọ na-achọburu ụzọ oge ezigbo elu na be eze nso ka ọ ma na nya ga-enwe ike ji okwu adaeze nụ Gwo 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 Ngwo Gwo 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 Ngwo Gwo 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 Ngwo Gwo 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 Ngwo nna m eze akpata m enyi nna m eze akpata m enyi nwambe isi na-ịkpata onye nwambe isi na-ịkpata onye na-asị ma anịnya chebe enyi ọ dịgasị na-akpata m enyi na-asị ma anịnya dube enyi chebe enyi ọ dịgasị na-akpata m enyi akwa enyi ga-abụ isi oche akwa enyi ga-abụ isi oche enyi na-aga na isoghị n'azụ
enyi na-aga na isoghị n'azụ na-asị ma anịnya dube enyi chebe enyi ọ dịgasị na-akpata m enyi na-asị ma anịnya dube enyi chebe enyi ọ dịgasị na-akpata m enyi akwa enyi ga-abụ isi oche akwa enyi ga-abụ isi oche enyi na-aga na isoghị n'azụ enyi na-aga na isoghị n'azụ Gwo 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 Ngwo Gwo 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 Ngwo kaba kparịsịsị anya bụ nkata bụ mbe Gwo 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 Ngwo mbe wee naba Gwo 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 Ngwo Gwo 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 Ngwo Gwo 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 Ngwo wee je ga-agwa m eze Gwo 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 Ngwo si ya na mbọsị ya ga-abịa okwu ada ya Gwo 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 Ngwo eze wee si ya nnukwu ibe adị ya kwuru Gwo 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 Ngwo ọsị ya nga ekwusikwana ya ike nga rapụ Gwo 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 Ngwo ya bịazịa ife ya ọfụrụ Gwo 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 Ngwo owelu Gwo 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 Ngwo ka chi mbọsị ya lụzie Gwo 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 Ngwo Gwo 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 Ngwo mbe wee jekwulu enyi Gwo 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 Ngwo tupu o jee na be enyi chi agbagonitasi igo Gwo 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 Ngwo anwụ ekesibego ike Gwo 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 Ngwo enyi si ya mbe kesi ka isi wela abịa kịta Gwo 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 Ngwo ebe nwa sị na ya ga-abụ isi oche ka ọ ga-abụ nya lukwu ọ bụ na ya jere n'oge ka ebe na ibi na-eme Gwo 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 Ngwo mbe si agba nkịtị na va ga-ejesi ike Gwo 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 Ngwo enyi si ya ngwa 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 ya kwado ka va jebe ejebe na otegoli eli ụtụtụ ka ya yisi Gwo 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 Ngwo jikparịchachachasị ya na-echi ka ọ bịa Gwo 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 Ngwo mbe si ya na ọ bụrụ n'ije Gwo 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 Ngwo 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 ka va na-ejezi n'ụzọ Gwo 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 Ngwo enyi si mbe ya gasibe n'ike na afadem Gwo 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 Ngwo ejesikwa n'ike na fa gafa anọkwa n'ụzọ ebe nwee na-eme ndị mmadụ anasị wee bụrụ ya bụ na ejepụta ya bụ ife enyi na fa ekwu Gwo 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 Ngwo mbe wee kpọọ enyi si a na ọ ma na ụkwụ nke ya bụ enyi karịrị nke ogologo Gwo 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 Ngwo ọ gakọtara ya na-echetụ ya nwatịntị Gwo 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 Ngwo enyi wee kpọọ mbe si a na ya na-echezikwa ya ga na-agazi ike Gwo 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 Ngwo mbe wee si enyi ya biko ka ya ligolu n'azụ ya nụ Gwo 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 Ngwo enyi wee si ya ga ligo n'azụ ya gị gasị ike ma ọsịsọ ligolu n'azụ ya ka fa jebe ọsịsọ Gwo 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 Ngwo Gwo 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 Ngwo Gwo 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 Ngwo mba amagolu mee ụkwụ tịkọm ka ọ magolu n'azụ enyi Gwo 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 Ngwo o wee kpọọ enyi si ana ọfụgo na ukwu etoro ogologo nke ịmago na ya azụ ya bụ enyi biko ka ya welu n'eliri anyị achị n'aka wee kedo enyi n'onu ka mkpụrụ ya bụ na m ya ejide aka wee ligoro n'azụ enyi ka abụọ wee na-aga enyi si ya nke ị na-eme ngị ma ọsịsọ ka ba jebe ejebe n'oge na ba aga Gwo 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 Ngwo mbe wee were ụdọ ọnụ wee kedo enyi n'onu Gwo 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 Ngwo wee ligoro n'azụ enyi nọdụ ala Gwo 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 Ngwo Gwo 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 Ngwo Gwo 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 Ngwo aka na-akpụdebezi be m Gwo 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 Ngwo eze nso mbe wee wenye onu nna m eze akpata m enyi nna m eze akpata m enyi enyi si anyị sị gịnị nwambe isi na ịkpata onye nwambe isi na ịkpata onye mbe si ya mba na-asị ma anịnya chebe enyi ọ dịgasị na-akpata m enyi na-asị ma anịnya chebe enyi ọ dịgasị na-akpata m enyi akwa enyi ga-abụ isi oche akwa enyi ga-abụ isi oche enyi na-aga na isoghị n'azụ enyi na-aga na isoghị n'azụ
na-asị ma nịnya chebe enyi chebe enyi ọ dịgasị na-akpọta m enyi na-asị ma nịnya dube enyi chebe enyi ọ dịgasị na-akpọta m enyi akwa enyi ga-abụ isi oche akwa enyi ga-abụ isi oche enyi na-aga na isoghị n'azụ enyi na-aga na isoghị n'azụ gwogwogwo ngwo ife a ka enyi dọgidelu ebe ọ na-adọga ije gwogogogogo nke nye ga-abụ isi oche chairman gwogwogwo eze mbe weluzie na be eze gwogwogwo ngwo wee were ụdọ n'ochi n'aka enye eze n'aka si ana nke ji wee bịa ịnụ ada anyị nwaanyị gwogwogwo ngwo ya bụ ndị be anyị gwogwogwo ngwo unu ga-ama na oyimuduga m ozi na efe ya bụ ị na-edugakwa mmadụ ozi uche ya dịkwu ya nna m eze akpata m enyi nna m eze akpata m enyi nwambe isi na-ịkpata onye nwambe isi na-ịkpata onye na-asị ma nịnya debe enyi chebe enyi ọ dịgasị na-akpata m enyi na-asị ma nịnya dube enyi chebe enyi ọ dịgasị na-akpata m enyi